Akwụkwọ Joshua isi nke 16. Ife nza nke mụrụ ụmụ Josef siri na Jọdan pụọ Jeriko, na mmiri Jeriko n'ọwụwa anyanwụ bụ ọzara ahụ na-esi na Jeriko rịgo n'ugwu ruo Betel. O si na Betel pụọ ruo Luz, gabiga ruo oke ala ndị Akaịt ruo Atarọt. Ọ rịda n'akụkụ ọdịda anyanwụ ruo oke ala ndị Jefletaịt, ruo oke ala Bet-horọn dị n'okpuru, ruo Gezia. Ọpụpụ ya wee dị n'oke osimiri. Ụmụ Josef bụ Manase na Ifrem wee keta nke ha. Oke ala ụmụ Ifrem dịka agbụrụ niile ha si dị wee dị otu a. Oke ala nke ihe nketa ha n'akụkụ ọwụwa anyanwụ bụ Atarọt-ada ruo Bet-horọn dị n'elu. Oke ala ahụ wee pụọ n'akụkụ ọdịda anyanwụ na Mikmetat n'ugwu. Oke ala ahụ wee gbaa gburugburu n'akụkụ ọwụwa anyanwụ ruo Taanat-Shaịlo, wee gabiga ya n'akụkụ ọwụwa anyanwụ Janoa. O si na Janoa rịda ruo Atarọt rukwa Naara, metụ Jeriko wee pụọ na Jọdan. Oke ala ahụ siri na Tapua jee n'akụkụ ọdịda anyanwụ ruo mmiri iyi Kena, ọpụpụ ya wee dị n'oke osimiri. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Ifrem dịka agbụrụ niile ha si dị, tinyere obodo niile a kpapụtara ụmụ Ifrem n'etiti ihe nketa nke ụmụ Manase, obodo ahụ niile na obodo nta niile ha. Ma ha anapụghị ndị Kenan ndị bi na Gezia ala ha. Ndị Kenan wee biri n'etiti Ifrem ruo taa, ghọọ ndị na-efe ofufe ohu.